Ezendeze chirigaba. Onye na-achọra na New York. Ezendeze mokama. Onye na-achọra na New York. Ezendeze chirigaba. Chief Security Officer. Ezendeze ugwade. Ugwade moko. Ojikochama. The Kingmaker. The Game Changer. Achirazuha. Chirigaba. Ndeke nọ n'ụlọ ọjọọ na-egbudawa ọjị. Gị gara n'ukwu ọjị gị gbadị akụ. Chief Dr. E.J.I. Ọwụ Dr. Leji agwọ ndị ụwa rụrụ n'ọnụ gbaa onye ha ọnụ Igbo ndị Igbo 100 disease cure onye dị otu ha gbake ndị ka nọ n'ụlọ ọjọọ na-egbudawa ọjị gị gara n'ukwu ọjị gị gbadị akụ o ji wee were ọnụ gbuda ọjị gị gara n'ukwu ọjị gị gbadị akụ maka ejiri ọnụ gbuo ya ụmụ ọfụm ụmụ ọcha kedu onye wodozi obodo nwoke nwere steeti na ndị ọcha na New York aka batara ikpe ya erisi eze ndị eze ugwu adị nwoke Ojikocha mma ọ bụ eze ndị eze The Game Changer ọchịrị ọzọ ha chịrị gaba ọ bụ eze ndị eze ugwu adị nwoke ndị ọcha na-eriele The Kingmaker The Game Changer ọchịrị ọzọ ha ndị ọcha na-abala We are introducing to you the upcoming king of the land. The citizens of Umofum, Umuhocha, Nobohia, Ekrazun Bisen, Ayazun, LGA are presenting to you the upcoming king of the land, Engineer Nze, great man Ezendieze Ugwade, the godfather. ndị ọcha na-eriele Nze great man Ugwade, Owudeze Ndeze, ndị ọcha na-abala current president of the Trade LGA of Mbise in New York, Ochiri Ozuma nke mbụ n'ala Mbise. Ukwuji agụ mgbada bịa ụgbọ eze ndị eze bịa chiwa anyị o ụgwọ abala bịa wuru ogbe sekọnd ụgwọ abala odozi obodo ya ụgwọ abala Eze bịa o Chukwu emega eze wuru onye ụwa ma bịa o akụrụ ụlọ anyị amara onye kpara ya eze ndị eze ugwu adị eji amụ eze amụọ si gị bịa chiwu ụmụ ọcha The Game Changer ọchịrị ọzọ ha
the citizens of Umofum Umuohosha Autonomous Community, presenting him for the Ezeship tussle. Engineer Nze Greatman Ezendieze Ugwade has been ordained by God to become the caretaker of Umuohosha community. No boy here, a pronouncement be sent. I hear the LGA. Mfuna la bia o chukwe me wogezi yo yo dagosa ni mani jide bube o eze ndeze mugwade mwoke oji kocha mma the king maker the game changer ochiri ozu ha mfuna la bia o ndumi hocha o neriele dagosa ni mani jide bube o Abuchi na-eme ọgaranya ndumi hocha o na bala Ugwade nwoke the king maker the game changer ochiri ozu ha Chukwu emelegeze bịa o Chukwu emegeze wuru onye ụwa ma bịa o akụgerulu ụlọ bịa si gị bịa chiwu ụmụ ọcha bịa wuru okwe sekọnd n'ụmụ ọcha odozi obodo Ezendeze Ugwade has traveled around the world. He is the current President General of the three local government Ahias and Ezinihite and Abambisen. For second terms, he has been fortunate to be a godfather and a kingmaker in the United States and beyond. Ezendeze Ugwade is the founder and CEO of Great People's Foundation in New York. Founder and CEO Greatman Real Estate Investment Limited. Founder and CEO Greatman Group of Companies Limited. Ezendeze Ugwade has raised children who are men today from the three local government of Mbisen. Ndị nwe obodo na-adị akpụ ya Nze Greatman Ugwade odozi obodo lọwaba doziere anyị obodo. Kedu maka lọlọ achara ugo nwanyị ya ụlọ ọma Ugwade ọsọ bụ mmehie n'obi o the love of my heart ụlọ ọma Ugwade osodi eme osodi achị obodo mara ya dị ebube o ndị obodo ahụ na-eriele o Nze Greatman Ugwade
bịa wuru okwetu of Umuhocha. Chukwu emele gị eze bịa o, Chukwu eme gị eze wuru onye ụwa ma bịa o. eze ndị eze Ugwuadị nwoke ojii ka ọcha mma, the king maker, the game changer, ọchịrị ọzọ ha. Ọwụ eze ndị eze Ugwuadị nwoke Umuhocha unu eriele, the king maker, the game changer, ọchịrị ọzọ ha. Umuhocha unu abaala. Chukwu emele gị eze bịa o, Chukwu eme gị eze wuru onye ụwa ma bịa o. Ọ wụrụla eze ndị eze na ndị ọcha, bịa wuru okwe sekọnd n'Umuhocha. O dozie obodo ya, ndị Umuhocha etiletileti akụrụ ụlọ anyị amara onye kparị anyị. Akụgara ụlọ o, akụgara ụlọ bịa si gị bịa chịwa Umuhocha. Ebelebe egbuo ụkwụ ji agụ mgbada bịa ugbo. Man Ugwuadị adịghị eze eze azọ, eji amụ eze amụ o, ụkwụ ji agụ mgbada bịa ụgbọ. Obodo ji otu obile ememe, ndị obodo ha baala, ife ọha na eze agịrịra ha ahụ. eze ndị eze Ugwuadị nwoke ojii ka ọcha mma, the king maker, the game changer, ọchịrị ọzọ ha, chịrị kaba o.